Olenu onye ọkwa ego
obere nwa na-emesi ibe ike olenu onye ọkwa ego obere nwa na-emesi ibe ike ụmụekene ego na wurugide asị na ịchọ bụ nwa na nka na nna ekene olenu odegbu nwa na nna ekene asị na ọya adịrị gị mma ịnụgo olenu na-ekenere m gị abụrụ m aka ọlụ gụ asị na ọya adịrị gị mma ọchọ nke ọ ga-eme ka ọ dachi ekwekwana ya ebe isi weta ya bụ ibe mmachi kwuru mmachi olenu asị nnu uje emeghị ibe ma ọ na-emere gị ibe ị na-anụgbara ibe m na-ekwu eze nwoke m ekele m gụ na wurugide ụmụ Igbo ndị nwe m ekene m onye ọbụla na ofu ofu asị nke mbụrụ ekene jekwuwe ndị ibe anyị odegwu nwoke na m ekene gị ekene ọnụ ọkwa ịma na iko ka nze ji aṅụ mmanya na mpịa tụpụ ọzọ onye chiri ọkwa nne o ji abụ nwata teta ụlọ ụtụtụ kene nne ya ibe ọzọ na-atụ anya ya bụ ibe awọ ga-eri masị malikwa na ọ bụkwa ibe niile ka nwata na-ebete n'akwa o nwekwara nke onye ebecha o jiri aka ya jeri gụpụ ọgwụ ya bụ ọkwa nne onye idu odegbu idu na ọba idu nwoke m ezi oyi nwoke idu asị nne ya adịrị gị mma asị nne ya adịrị gị mma onye idu odegbu onu m ekene gị mgbomgbo obi dị odegbu onu m ekene gị idu nwoke ọma ha ojeri Igbo na Igbo odegbu ọkwa nwanne gbawa Mike na nene odegbu nwoke ọkwa obodo ọbụla nwere ibe eji malịba ọkwa ịma na abịa na Anambra steeti na ndị neni na ba na-emesi ibe ike odegbu nwa na-eme ekere akwụkwọ gị ọzọ asị nna ya adịghị gị mma ibuo n'aka nne na ihe ebute ibe ọma ibuo n'aka ebe na ihe ebute ibe ọma ọchọ nke ọ ga-eme ka ọ dachi ekwekwe na ihe nugo onye ọ bụla si n'isi gị na awa aja nke ihe ka ọ ga-ejichụ o nwere nwoke ma ọ bụ nwaanyị na-ejebe dibịa sị na eziokwu na ndụ ịdụ adịghị ya mma asị nna o ji ebu ụzọ nwoke na ọgwụ ka ọ bụ ka ọgwụ si adị nwanne m asị nna oya adịla anyị mma ibe ọma anyị bịara n'obodo ka anyị tụọ ọkwa na South Africa ka anyị bịara ka anyị bute ike asị nna anyị ga-eburu ike na odegbu na m ekene gị asị nna oya adịrị gị mma nwanne Tony Mas asị nna oya adịrị gị mma nwanne nni ekene m gị ekene ọnụ ezi ohi m eze bi n'afọ nwa ka nwa na usude odegbu nwa na usude eze bụ n'afọ odegbu nwa na usude asị m na oya adịrị gị mma nwa ka nwa na usude dekwa anyị ego ị na-abụkwa anyị ego na nọbụrụ anyị ego obere nwa na-elisi ego ike anyị ego ọnụ m ekele gị odegbu nwoke anyị ego nwa ka nwa na nọbụ
nwa ka nwa na anọbụ eziokwu na mekene gị ekene ọnụ anyị ego asị nnọọ ya abalị gị nugo anyị ego nekwa anya ka m gwa gị okwu ịma na o nwere ka oyi dubụgbogbo mana tata dị anyị nekwa anya na ya bụ ụzọ ererogbago ịmabụ ihe ị ga-emere ndị uche tekwa eme ya wụ ibe ọkwa igwe ka amara ibe ya emere ndị uche ka ibe dịwa mma ịnụgo anyị ego maka na ọnwụnwa ahụ na-abịakwutere maka ọzọ ndị ichie ga-eje ejide ya ọnwụnwa tinye ya anya ịma na ọ na-abụ nwatale ndị ichie ya azụ ibe abịara ya arụ ọkwa nne anyị ego ọnụ m ekene gị ụdegwu nwa na m ekene kwukwa gị ọzọ a sị nne ya adịrị gị mma ebe isi weta ibe iji mere m ọgọ mmaji kwuru mmaji anyị n'ikwu odegwu nwa na ọnụ m ekene gị ekene gị ụdị mkpụrụmiti na n'obi nekwa na ezi ohi bụ ọkwa mkpụrụmiti na n'obi mkpụrụmiti ịma na obodo ọbụla nwere ibe ji marịba nekwuye ọkwa mkpụrụmiti na n'obi maka bọzi nwaala jere ebe mkpụrụmiti na n'obi ka o gbuo ya iti ọkwa ebe ahụ ka mkpụrụmiti na n'obi ji nwa okiri nwụcharị okiri tụba ajụjụ wee jụcha n'ebe ahụ ka nna ọmalị na nwaala a na-ebu ichi na nwaala a na-echi ọzọ na ọ bụrụ na nwaala ọ gbuo ichi ma ọ bụ chi ọzọ na-eyi ahụ ya n'aba mkpụrụmiti na n'obi odegwu ọnụ m kelere gị ezi oyi nwoke nekwe na oyi ntị aka mmetere na onwe m Jackson nwoke ọma Johnson mba anyị ekele bụkwa gị asị nne m ekene gị ekene ọnụ nugo nekwe nwa bịara ụwa ka nna ekpere ekpere ada bịara ụwa na m ekene chukwu ekele eli chukwu kele ụwa n'isi asị nne ị ga-eto toli tocha fọta ebe ihe ejizi nna mụrụ gị nugo mkpụrụmiti na n'obi ọnụ m kelere gị n'eju okpukpu odogwu na nya na m ekene gị nwanne na m ekene nwa ka nwa na nya na m ekene gị ọkwa na-ebe nwanne ụfọdụ ile ka a na-ekwu okwu ya ndụba ụfọdụ ile na-ekwu ya nwanne ụfọdụ ile okwu ya ka a na-ekwu okwu ya ndị ụmụnnya odogwu nwata nwa ọkwa ụmụnnya ka izi ejela onwe gị azụma ngana na m fụkwara na aka ọlụ m odogwu nwa ka nwa na m fụrụ aka ọlụ m asị na eziokwu ọ bụrụ na mmadụ na-awa anụmanụ asị na ọha ka enyi odegwu ọnụ m ekele gị asị na ọya adịrị gị mma eze nwoke m ekene m oge ekene ọnụ asị na ọya adịrị anyị niile mma ọya adịrị anyị niile mma odegwu nwoke gbanụ m oge ekene ka mmara asị na ọya adịrị gị mma eze ọyị nwoke ị na-anụgbara ile m na-ekwu asị m ebe ọ bụ na ị na-eje olise bụrụ ụwa gị egbuola ngụ ụzọ bele nga azụ ibe ọjọọ na-eme n'iru ya nọ n'azụ nwanne m abụrụ m aka ọlụ gị ekelere gị nugo odegwu nwoke na ọya adịrị gị mma eji oyi nna obosi nwata nwa na obosi na-ekwe sikiri mkpa a na-ekwu okwu ya ọkwa sikiri mkpa odegwu nwa na-ekwu okwu ya onye si ije sikiri dị mkpa na ịbụ odegwu nwoke na-ene odegwu odegwu ọbụla nwere ibe eji mara ya ọkwa nne a sị na odegwu ọbụla na o nwere ibe eji mara ya ije nwoke ọma eziokwu na-ekwe na odegwu nwa na-ekwu okwu ya nwata chọba
odogwu nwa na Nkanụ nwata chọrọ nke ya eziokwu ọkwa nwa na ọ bụrụ bụrụkwa nwa ambasadọ odogwu nwa ịmakwa n'iso n'ibe ji akwa anụ dịkwa onye a na-ekwu nwoke ọma ị na-abụkwa dị onye a na-ekwu maka ya nwata chọba nnukwu mmadụ na Nkanụ ozigbo otu eme ọgọ ka a na-ekwu ọgwụ ozi mmadụ eme ọgọ ka a na-ekwu nwata chọba odogwu nwa onugbu kelere dị n'ọbụbụ asị na ọ ya adịrị gị mma nwata chọba odogwu nwanne m mụtara dochie nkatọ ọgba n'obodo ụmụ ikorobịa na-ezu obi ibe a na-ekwu okwu ekwe na odogwu nwa oke abịa na-azụrụ Igbo niile na-awa ndị Igbo ọ na-azụrụ anya ọkpọte ị na-abụkwa na ibe a na-ekwu oke abịa na-azụrụ Igbo niile ọ na-awakwa Igbo ọ na-azụrụ anya ị na-abụkwa odogwu ọkwa nwa mụrụ n'ụkọ nwa odogwu nwa mụrụ n'ụkọ nwa ọdụmụ kelere gị asị nna ihe adị ka echi nwa ambasada odogwu nwa n'ọbụla odogwu asị nna iso n'ibe eji agwa anụ dekwu ya ekwe ndụrụ ọrụ n'afọ eji eje ọgụ n'ọma ị na-abụkwa onye na-ekwu mgbe ọgwụ ọ bụkọtara asị ka emechiwekwa dekwa odogwu a na-ekwu okwu ya ọdụmụ kelere gị asị nna ya adịghị gị mma oge abịa ekelere m gị Igbo mụrụ nze m ọzọ asị na m ekenekwa onye ọbụla na ofu ọbụ nzọ onye ọbụla zerekwe nke ochiri maka na ekene ji bịa ọkpọ na-abụ kene onye nwe ike ekene abụ ya dobe gịbe anyị odogwu nwa Moses Ọzọmba nwanne Sọnde Ọzọmba ọnụmụ kelere gị n'egbugbu asị na ọ ya adịrị anyị mma ịnụgo odogwu nwa na ọ ya adịrị anyị na mma dịka ndịkọrọrọ obere nwa na-emesi ibe ike ọkpa ịma na ọnụmụ kelere gị n'egbugbu asị na ọ ya adịrị gị mma ana m abụ aka ọlụ ga ama na ị na-emebu ya eme odogwu nwa na ị na-emerụ ya bụ ire asị nna m kelere gị n'egbugbu ọ ya adịrị gị mma ọ ya adịrị gị mma ọ ya adịrị gị mma ịnụgo nwoke ọma ekene m bụ ka nwakwa ahụ hụrụ onye Naijiria na ụwa ọzọ ya abịa ịnụgo ị na-ahụkwa onye Naijiria wụrụkwa onye Igbo nwoke m maka na Igbo amaka na Igbo n'ọdụ ụtọ nwanne m ibe anyị ji karị mba akarịka ọkwa ibe anyị ji karị mba akarịka olenu onye ọkwụ ego obere nwa na-emesi ibe ike onugbu kelere gị njụ ọmụ kedụ maka ndubego badịla ya obere nwa na-emesi ibe ike ọkwa odegwu ji moto eme ọgọ ka a na-ekwu okwu ya odegwu ji moto eme ọgọ ka a na-ekwu okwu ya na na-ekene gị asị na ọya adịrị anyị mma odegwu nwa na ọya adịrị anyị mma ole ma ọbụ ịma
na iwe odegwu ọkụ ịma na nnukwu anụ na ada achọpụ ya atọ n'ọbịa ka mgbe atụ ọkwa nne a na-achọba oke anụ atọ n'ọbịa ka mmara amara si isi anụ a na-achị ya atọ n'ite ka njụwa maka na arụsị ọbụla nwere ibubo na ada esiri ya ngọkwa nne olelu ego ịmara ka arụsị aha na ọkwa aka na-abụ ka eji ebunye nwe ibe anyị ego odegwu nwa nne pụtara mechie nga na ọgwa gị ọkwa nwoke na-abụ egbe akpụ ya ọfụma ịmakwa na ọkwa nwoke na-abụ egbe akpụ ya ọfụma nwoke na-asa enwe nsọ odegwu nwa n'ọka onu nwoke na obi ị na-anụkwara ibe na-ekwu odegwu nwa na nkenere gị n'ọka nwa ka nwa ọkwa ka izi ejere onwe gị a sị na ọka ma ọ bụrụ onye onu nwoke na gị bụ odegwu nwa na ibe odegwu nwa na mụ kenere gị n'ebubu a sị na ọya adịrị gị mma ịnụgo ọchọ nke ọ ga-eme gị n'ụwa ọdachi egbekwele ya onye ọbụla si n'isi gị na awa aja nke ya ga ọ ga-edichu ịmakwa nwa nna akọrọ ya onye nwa ọka na-asa enwe nsọ ibe nna akọrọ ya na ọgwa ọgbanwe igwe ọka ị na-ejekwadị n'ime ọka ka ntụ ajụọ maka gịnị ịma na ọ na-abụ nwata le ndị ichi ya azụ ibe jeri bịabara ya arụ odegwu nwa n'ọka ị na-anụkwara ibe m na-ekwu ihe akakwa ahụ na-eje ndị ichi ya ka ị jụọ bụ ajụjụ jụọ ndị ichi ya ajụjụ iru ori wapụrụ m ọjị a sị m na ọya adịghị gị mma na m hụrụ aka ọrụ gị ọjọ nke ọ ga-eme gị n'ụwa ọdachi ekwekwara ịnụgo onye ọ bụla si isi gị na awa aja nke ego ọ ga-eji chụ nwoke na-eme ekene gị a sị m na ọya adịrịla anyị niile mma ekene m ụmụ Igbo na ofu ofu jọba obibe anyị ha olenu obere nwa na-eli ego ọfụma nwa ego oyibo na-elubere isi ọkụ ịma karịa ọbụwa ego oyibo bụ na ya na-arahụ ụla a sị m na ọ ya adịla anyị niile mma igwe hapụ na onweghị ibe ga-emenụ ya anyị n'ọgbaba anyị ka anyị nọ n'ọrụ ọfụma igwe bụ cherekene igwe na elu m kenere gị n'ebu a sị m na ọ ya adịrị gị mma igwe eziokwu na mụ bụ ụkọ ekene bịakwute gị igwe asị nna m bịara gị ọkụ ịma nnukwu mmọnwụ abịago igwe asị nna ọ ya adịrị gị mma abụrụ m aka ọrụ gị nwoke ọ ya adịrị gị mma lekwu ya nwoke eji eri nwoke bụ odegwu alụsị nwere bụ na adị esiri ya ngọchacha ọkụ ịma na alụsị nwere ibu bụ na adị esiri ya ngọchacha maka na otego mkpọrọ ndị be anyị na-emekwa anụmanụ n'Igbo maka na anyị bịara abịa na anyị hụ ndị Igbo na anyị akwa ego ka mgbe ọkpụkpọ sie ya ike ọkwa nne anyị bịara South Africa ka anyị bụrụ ike naba ọkwa ike ya dị anụ na anyị n'aka maka na ndị nna nna anyị kpọtara oke n'ike ndị mụrụ anyị kpọtara oke n'ike anyị ji ebe ọbụ na oke nke anyị maka na nwa agwa nakwa na-ata abịbịa onye nna ya na-ekwu isi anụ na enyi ya bụ ya na ọba nwere ọchacha odegwu igwe ọnụ m kere gị n'egbugbu onye adịrị gị mma igwe a sị nne onye adịrị gị mma